Yes. Ify as onye melo broadcasting mgbe na Anambra, anyị nwecha popular TV stations. Yeah. Ma radio. Kedu ka broadcasting mgbe adị? Kedu ka nke kịta adị? M ga-ebido n'ihe o ji wee dị mma mgbe anwa. You can't just wake up and make yourself a journalist, a broadcaster then. Ọ bụrụ na ị mere broadcasting like people like us, you will learn na the job. That professionalism must be there. Ethics, you must maintain it. Anything a na-dish out bụ nothing but the truth. You must verify. You cannot report unbalanced story. Kwụsịalụ mụ na gị, ị ga-achụ m, a ga-ejeju gị. You get? Mana ọ bụrụ mmadụ ncha niile nwe the privilege of getting the information, probably because there are so many media houses. Information I get to everybody. If you go the disadvantage, yes. If you go the advantage, yes. Then I bet you kita mmadụ ncha karịa ma ọ onye achọrọ inwe information na the kind of broadcasting system we are now. Everybody dey informed. Karịa ma ọ chọrọ dey informed. Broadcasting ọ ya bụ ife anwa lụtụrụ aka na ọ bụrụ na mgbe anwa ndị na-emezi ya ka nkụ na and they nọrọ kwechiri na ịka ya na-emie the way it was yesterday socially be today and will still be tomorrow, then you're a liar. Ụgbọ aghalọ gị. Social media apụtago kụda